Ije ije nekwara asị m lee ndị na-ehụ n'ụzọ. Ọ bụrụ na m nwere ụmụnne ndị ọzọ, mgbe ọbụla ọ bụrụ ike adịrọ m, enyere m aka duru gị na-agagharị. M ga-aga ahịa, sie nri, gaa nkụ, ji iyi, tụọ akwa, sọsọ m. Hei, ụwa nke a. Papa. Ije ọkwa ịma ihe ọnọdụ aka mma ịgala ahịa garịa ahịhịa karịa na-aga n'ụlọ n'ụlọ. Papa, ọ wụ eziokwu. Mana ama m ihe mere iji na-ekwu otu a. Ọ maka gịnị? Papa, ọkwa maka ihe ọzọ ma ọ bụ ahụikere. Ije nwa m. Ijiri ahụikere egwu egwu. Ọ na-atọ na mmiri kpọọ. Mma m, o were mmanya. Mana ọ kakwa mma o. Maka anyị gaa n'ahịa, a na-enye anyị ma ube, ma ọka, ma ego. Mana nke na-agwụ m ike bụ enye anyị ego, i were ya fanye n'ihe. A na-ahụ ya anya. Ije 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 nke ọwụ gịnị nke ọwụ gịnị. Mgbe ọ bụrụ gị nwa ka e nyere ego, ọ bụ mụ adịghị ịhụ ụzọ ka e nyere ego. Mana ụmụ a kwesịrị na-eji ego na ọ bụ mma na-eshi ihe na-agara ihe niile. Iweta ego were ya fanye ebe m na-amaghị, fanye sie ya ike. Ije ma ọ bụrụ bụ ofu mkpụrụ nwa m, agara m isi dị ọ bụrụ isi ya mkpụrụ mkpụrụ nwa m, agara m inyere gị isi ya. Papa mbakwa o, akụkọ mana na-edugharị gị edugharị karịa ị na-edugharị gị nwa ga na-edugharị m mba o. Hapụ na mmeji ide ego. Ije ịdịrị nta m ahụhụ nne na iguzola m anwụ na-echadị m. Papa, anwụ a na-amakwu m. Mana ọyị nwaanyị Chinwe, ọ sị m chee n'ukwu ihe a, ọ ga-ama ozi na nke Adaeze. O nwere ike ziere m Adaeze ka o ziere m twins. Ka anyị chetu ya ebe a tupu anyị agawa. Tupu anyị eje, ka anyị chere ya ebe a. Anwụ a na-amakwu m, amaghị m ihe na-arịkasị m n'ụkwụ ebe a. Iji legodo ihe ndị adịkọrọ ihe ndị tama ntị. Ọ ga-ederela mma nnọọ. Papa ya ga-agawa. Ka anyị gawa. Ka anyị gawa ọ pụtazie anyị nleta ebe ha. Mana mpa ha ga-eji ife nkịta nọ n'ụlọ ha, ọ na-atụ m ụjọ. Ị gara ibere nwayọọ nkịta ma taa gị. Nkịta nta adịghị, o nwere onye gị kpọ m gapụ gaa ahịa oyi ọgwụ. Olee ebe anyị na-aga ugbu a? N'ahịa na ya eruo ogo ahịa ahịa nkwụ egwu. Ekwukwa na mmụọ nsọ si n'elu gbadata sodom. Nna ịmụ na ụkọchukwu anyị kwukọtara okwu. Nna mana ekwukọta okwu ụkọchukwu kwukọta okwu ọ dị nka ma anazi na ya gị nwasị m nwa dị onye ama Chineke anya ihe kọrọ ya edetugo m ire wee hụ na Chineke anyị dị ụtọ. Ekwuzi na Chineke anyị dị ebube dị nnukwu dị mma. Ihe katọ ka m gwa gị ndị anwa anwa wepụ ụkọchukwu n'obodo a bụ maazị njedebe ụka akwụsịkwo m achịrị maka m chiba n'ime ụlọ maka na ụkọchukwu anya ọ na-agbọ ihe ewu na nsị gị amarọ m nnọọ amarọ m mana obi ụtọ m bụ na Chineke abataghị n'obodo anya ọ gwụchago. Mana nke ewutezi mbụ na ndị be anyị achọghị isobe Chineke ụzọ nke ya ka aka na-agụta arụsị ha na-agụ. Na ọ na ọ na-ekpere Chineke na ya gịnị ka ị chọrọ ka nghọta ị ndakọsị efe maka ndị achọghị ịbara onwe ha uru ndị a pụta ebe a hapụ ndị a. Ọ na-ewute m n'eziokwu. Ọ ka mma na ha bịa n'usoro ụzọ ka ejiri karịa ma ịgwaba mma arụsị ha na-agụ. Na agụụ dị gị n'ahụ. Agụụ soziri okwu a onye nne ya ga-ama na agụụ dị gị n'ahụ. Nwanyị ọma oriakụ m nwanyị ọma agụụ abụgo gị Hey! Ezigbo nwaanyị obi di ya ụtọ ndị di ya ịnụ ezigbo Papa na-ejide ego. Kwe m kala na-ejide ego. Ije. Ije. Mama na-ejide ego. Ị ga-abịa ebe a. Mama na-ejide ije. Ije. Papa, papa. Papa. Papa, ma, papa. Onye garị? Olee onye nyere gị ego ọ dasa ya na-ekwe gị? Garị? Olekwa ihe ji garị eme? A ga-emenụ. Esi ofe mee garị ji ya rie nri. Na-achị ya garị ya? Papa, mba. Ịchakwa ihe a na-enwe m ire. M ga-eji ya sie ofe nri. Onye mere ihe ọma mere nye onwe. Onye mere ihe ọjọọ mekwara nye onwe. Idenye m garị. Na pụta hara m. N'ihi ga-azụta ụgbọala dị mma. Nwunye gị ga-amụta ejima. Nyere papa m aka. Ị na-apụta hara m. Mgbe nwanyị. Olee onye anyị ya? Olee onye anyị? Papa. Onye anyị ayo. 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 Mba jide ayo. Ị dịkwara nye m ayo gị dị ya ịla. Jide ayo. Ọ bụ ihe ejiri gị ahịa ahịa ịma na onye mere mma mere nye onwe onye mere njọ mere nye onwe onye ụkọchukwu mgbe ndị gbasara aka n'isi onye ụkọchukwu onye ụkọchukwu bịa ya. Oriakụ m, kedu ebe ị nọ? Nna ya, ana m abịa o. Biko bịa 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 bịa. Nwaanyị ọma. Na ego a, were ya gaa ahịa zụta ihe ga-eji eme Krismas ka ọ dị mma. Ego niile. Nwaanyị ọma. Chelo, lotekwa na obi ekwa na iwe ka ga-abịa ebe a wee rie nri. Nchekwa afọ ha maka ịbasị m agwaghọ gị agwa na ahụ. Nna, ka m jụgo gị, onye ndị ya nna ekpuru m isi. Nna, ọnụ kweghị ghọta na obi ekwe na iwe ka eji anya ahụ ezinụlọ anya. Obi adọghị mma maka ezinụlọ anya. Obi ekwe na iwe ka onye okwu. Nna ya ghọta. Chelo, mgbe m ga-agwa gị, onye chi egbu ọ na-aga mgbe onwe ya. Onye na-agwa gị, aka m, obi m dị ọcha ebe ha nọ. Onye chi egbu mmadụ agaghị egbute nwa ya. Onye ma ya mara ya ụha. Gotekwa ihe ahịa o. Nna eburu ụmụaka mgbe ọbụla gotekwa ihe ahịa. Gaa nke ọma o. Nwaanyị ọma. Ọdụ onye na-akụ? Ha. Obi ekwe. Ọ dị mma. Akwara amaka. Nnọọ. Ndewo. Kemgbe batara? Nna ya bata nnọọ n'abalị ike kwụsịrị. Ọ ga-agwụ. Ọkwanụ n'ụtụtụ a ka m bịa kelee gị. Ị mere nke ọma o. Ị mere nke ọma. Nna ya ekeresimesi ọma. Edikwa gị nwanne m o. Hey, a na-eme. Kedu maka iwekọ ọbatakwa? Mụ na ya so nọbata maka nkele. Eziokwu ya. Hey, a na-eme. Anaghị agbalị n'oge. Ọ dị mma. Ada. Ada papa ya. Papa na Bịa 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 na-enwere ọjọọ biko bịa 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 bịa. Bịa ọsọ ọsọ. Kelee dede gị. Hey, dede. Ada. Bịakwa na ada etozigokwa nne. Obere oge na ada alọghịkwa. Ka m na-eche ebute ebute anyị mmụọ ka anyị na-aṅụ na. Ada, ka ọjị, ka wetara ọjị. N'ọsọ. Kedu onye na-emekwa? Obi ekwe, oje. Ahịa nke eshiri kwere. Ọ na-agbalịghị m o. Ere. Ọ na-eka ego ofufu ka a ma ụzọ anyị ajọka. N'ike nke Chineke aga m abịa. Ehe. Mama Chizoba. Werekwenụ nwayọọ. O nwere ife m chọrọ ijikere gị. Kedu ihe mere elu nwoke onye isi a na nwa ya nwaanyị? Mgbe ọbụla ha bịara n'ime ahịa enye ha ihe kama ha gachi imele ha chọrọ imere ihe ọma mere onwe ya. Mama Kosi, ọ nke chetara ugbu a amara ọkwa m o, ya bụ ihe gbajukwara mụ anya. Chei, nke na-ewute m nke ukwuu, nwa ọma dị otu ahụ kwesịrị nọ n'ụlọ akwụkwọ soro ụmụaka ibe ya na-agụ akwụkwọ ya na-esepụgharị mpụ ya na-ayagharị ihe. Ebere nwa emegbuola m. Kekwana ihe ọ ga-eme? Kekwana ihe ọ ga-eme? Ya bụ nwa bụ sọ mma. Mmụọ nke ntakịrị. Ụtọ nwa obodo anyị ụkpa. Hei! Chei! Akwa nwukwe na otu ọ dịra m. Akwa nwụ na onwe otu ọ dịra m, m gara inyetụrụ nwatakịrị aka. Mgbe ya dịbara Chukwu. Ịhụla anụ ya nụ. Kekwana ihe anyị ga-eme? Otu a ka obodo anyị dị. Jidechakwala Ma ma jiri nwayọọ ma mekọrọ m ahụ. Mama amasị amasị nna ya na-atụ n'ife na-abụ na nzuzo wee gbadata ka ebe gozie ji anọ nata nnukwu anata n'ibe gozie ya ka tata ndụ pụta ahụ ike udo na-efu n'anya onye chere anyị ihe ọjọọ fụkwa ya onye chere anyị ihe ọma ihe ọma fụkwa ya anyị kpere aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Amen. Obi ekwe ndị were na ọnụ ojuru ụlọ ya nugo. Tupu ị na-apụta m ndị ngara ga-abata si na n'elu ebe obi obi ekwe kwanna obi ekwe biko. Iweka! Iweka bịa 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 ugbu a bịa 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 ọsịsọ. Bịa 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 ugbu a bịa ugbu a bịa ugbu a. Nwanne m Elena kamgbe ka m nọ na-eche mgbe na-asị na agwọ fụrụ mmadụ gbaba ọfịa ọ ngwa ọgụgụ o jere iweta ka ọ bụ ọsọ. Kacha m abụrụ jide ya ihe abụọ obere anyị ga-eji wee nyụcha ha anya wee kpochapụ ha. Gịnị ka ị na-ekwu? Maka na nke kacha ndị a bụ ihe mmadụ ritere n'ọnụ kpọmkwem n'ime isi nwa isi na-arụ ya ka ọ dị ihe agụ ji eme nonsense. Ajezie n'ihe ahụ ha siri esi anyị anwacha ya ha nchagwụ o ji nwa ime egwu ị mara ahapụ nwa amadị ọnwụchike obodo a nke bụ otu onye mụgide nwunye 11 ịmụ n'ime 11 ahụ ụmụ o nwere ndị ya eje mahadum nwee ndị ya eje obodo oyibo nwee ndị ya alụta ji ọgaranya nwee ndị ya abụ asị asị ka a na-anwụ echi ọsị ka nwụta n'ihi ya o nwere ike echi ọsọ nkwapụ nwunye na ọha anwụ ejezie nye m ala n'ude ngwọ. Ọ dịkwa ka ị nọ m n'obi. Mba akpachago m anya na abalị ka a nọrọ wee pụ ebe nne nwa dina nwunye dina ụmụ ya niile dina sị ị mara ọnwụ kacha ọnwụ ọbụ ọnwụ mmadụ nọ ndụ tụsịa ụmụ ya ka ha na-awụsị mmechi mma egosi ihe ọkụ ji ntị oke mma ekpochapụ ha anyị eke ihe niile ha nwere mana agrimenti bụ agrimenti anyị ekwukwa ka anyị etinye eke ama ha na ngwongwo ha nwere maka anyị kpochapụ ha gịnị ka anyị etinye eke ọkwa ịbụọ 50-50 anyị kwukwa ya ugbo nkịta anyị ababaghị ọrụ maka ọmụ nwa ya arụ ọrụ a ịmụ ihe na-esi nwata isi ụdị ya na-arụ ihe agụ ji eme ire dị na mbụ Ụbụbọ na-agba agụgọ nsị nsị dị ya n'ọbịa ọ dị ya n'ọbịa. Nwanne m anụ kpọrọ ọkụ na-eti ọnụ ọ napụrụ dike ihe kpọrọ etu nke ahụ ya dị etu arụsị agba ọtọ efe. Arụsị agba ọtọ efe. Afọ nke oje ajị niile dị n'ahụ akụrụsị ọgba. Nwanne m mere ka anyị jee ọ na-ịmakazikwa edikwa nnọọ ka eze isiokwu ka a napụta eze a ka enye gị ka anyị mee politiks anyị mee kampen ka a napụta eze a eze a ka enye gị ka anyị debere obodo ụtụ ha na-atọ ụtụ anyị ewere ego na-adịrị onwe anyị mma onye pụọrọ oyibo ọ dabara anyị anya egoro anyị anya ya ego ochi ya azụ ego azụ ọgbatarezi anyị a na okwu ya maka na ala dị mma ọ wụrụ ndị eze obodo na ọgbagaragara were ndị ji ya arachapịa maka na onye ọbụla nyụrụ ahụrụ bụpụ asụ mmehie ya adịghị abụọ. Nkịta nyara akpa nsị agwụ n'ọbịa ihe a wee ihe okwu Krismas ya wee New Year ese nta mọdụ ebe oda nnu Krismas and New Year nwa onye bịara ebe a chere m na nna gị ọsụkwa nna ya aba ebe a were ihe o were nke ọkụ were iwe ka iwe ka onye aga aga mgbadite m ibu m n'ọkpa ịhụ mgbe anya anyị gwara asị bute iwe ka weta iwe ka anyị bute iwe ka egbu iwe ka afọ iwe ka ndị onye mkpọ ya ee nwanne nje nje nwa na-agwụ na Iweka nwanne m. Iweka nwanne m. A sịkwa m gị ka ị kpachakwara n'anya maka ihe a na-aga ime n'biko. Egwo, akpachago m anya m. Ihe njiri gba gị nkịta eri mgbe ị na-asị kpacha anya kpacha anya bụ na ikwutebe okwu banyere ime maka ime ya ka m jiri karịa ọgaranya. Mana ọ bụ nke ahụ ihe nsogbu. Ọ bụrụkwa na ụjọ na-atụ m. Ọ ka ichighazi azụ? Achọrọ m ihe ka m chi azụ. Mba, jebe nsogbu adịrọ na-azị na-agazi ntị. Nwa obere oge kịta ịnụ ka akwa na-ahịọ. Ọ na-ahịọ n'ihu na-ahịọ na ndịda. Na-ahịọ na mgbago na-ahịọ na mgbada. Ụfọdụ na-ebe. Ee ee adị na aga mụ na azụ. Oo ahụ na mbemme. Mmecha ga-abịa. Oo ndị ha nọ n'akụkụ na-eme eluigwe ga-akwụ ụgwọ. Gbazie mgbe ọ dị ekwe na gaba ịya agazi ntị ka ịmụ ụda ya. Maka na ife asịrị ọsọ egbugodi ya aka ọrụ ya na-aga n'ihu. Ee, papa, aga m aga lọtakwa oge na-adịghị anya maka ihe nwunye m. Papa, onwe nwatakịrị nwụ. Aga m alọta izu ụka na-abịa abịa. Ee, mụ na ya ga-eso gaa, mụ na ya ga-esokwa lọta ofu oge. Eloka! Eloka! Emesigo bịa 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 ka anyị pụọ. Emesigo. Unu gaa n'otu nsi kwuo na mbụ. Chineke ga-ebu unu na abịa n'udo lọtakwa n'udo. Ijikwa ntụnye ụgbọala? Papa? Nwa m. Chineke ga-edu unu n'udo. Ị ga-akwa gị eleru anya maka ụmụ ụmụ nwaanyị nọ na Lagos ndị na-eyi mbe n'ukwu na-achacha ka ụtọ ọwụkwa anọ ka ada m nwaanyị a ga-elerikwa anya ahụla m otu anya dị gị ka ị hapụ ịkpọtara anyị otu. Papa, papa, ahụla na ụmụ nwaanyị m ga-alụ so elegaghị m anya nwaanyị. Eloka. Ngwa gotekwa m ihe o. Papa. Bye bye no. Ijeọma, ọ bụrụ na unu rukwe unu akpọ anyị na-ekwu igwe ka anyị mara na unu erugo ọfụma. Nwanne gị nwoke. Ngwanụ. Bye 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 bye. Onye nọ ya? Bye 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 bye. Mmadụ ọ nọkwara ebe a? Onye nọ ya? Onye na-akụ batawa anyị nọ ya o. Dede ka nnọọ. Ibuchana. Ekeresimesi ọ bụghị aha ekekwa akụ. Dede ọkwa Chukwu. Papa! Papa Dede Iweka. Iweka. Dede Iweka amakasị. Wow! Dede ukwu. Iweka. Dede mere. Nnọọ. Ịnọgọ nwanne. Nwanne ịbụ nnọọ ụzọ. Isi gị wee bịa. Ịnọ ya. Pụta anwụ anwụ ka ịbụ. Oriakụ anọ ya. Ọ dị ya. Ọ dị ya na kichin. Hey, Dede Iweka. Nnọọ. Diọkpa. Mama ya. Ọ dị mma. Daalụrụ nne. Nnọọ. Ee, dị anyị. Dede Iweka. Mgbadike. Mgbadike. Otu a ka ị dịkwa na-amasị sọ m. Yiri nne ya. Ee, ndị ka o yiri. Dede Iweka. Nnọọ. Unu nchere ire batachara. Nwanne daalụ. Ada ekwu ekwu daalụ. Otu a ka ọ dịkwa unu. Ee, last born. Mmadụ ada ekwu ekwu. Onye fụrụ last born mmadụ ama ngwa gị. Nwanne gị dị ka ụgụ lara ahịa. Ebe ome nwa mpimpi maka ihe anyụfụrụ anyụfụrụ. Ya eyi uche na-atụ anya. Iweka. Oriakụ ama ya o zichebe n'inwe ihe na-esi m n'imi kịta. Iweka. A sị gị na-ekwu ji tutu breki. Abụghị m breki ka oriakụ ezigbo akụ. Oriakụ m nwaanyị ọma. Agbụ eke. Ya ihe na-ere ebu nkwụ oke oyibo. Ọ dị egwu. Ịmụ ihe skate and blouse ị ka ya ahụkwa. Ma Chukwu kwe. Ee, ezigbo Chukwu kwe. Nwanna oge ha chọrọ ịchụpụ gị n'oge. Nke o kwuru ma Chukwu kwe zerekwa onwe gị. Maka ihe ju akpa amasị onye ọrụ. Ndị ọ na-arụ rie anyị emeje mpochi abalị na-abụ. Ka one village. Maka nsogbu adịghị enwe ihe nkedere. Mechaa ma enyi unu n'otu n'otu. Mma ha enyi unu n'otu n'otu. Unu ga-eriri jucha anụ afọ. Okwu adịghị. Papa. Mama, Iwe iwe ka onye iwe iwe ka iwe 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 ka imela iwe iwe ka Igwe ekene gị. Ndewo. Ndị be anyị ekene m unu. Nọn. Ebe iwe ka na ebe a. Mana tupu ọ racha ofe a, o nwere ofu ajụjụ m ga-ajụ ya. Iwe ka ma m chọpụrụ na-ekiri chọrọ ịjụgo ofu ajụjụ. Mana ajụjụ ahụ ka eke isi chechaa n'ime obi gị mmemi na nwanne gị nwoke debu na ezinụlọ ya. Gwa anyị ugbu a, igwe ọkpa ha n'ọnụ. Ị na-ekwuzi okwu. Iweka, ịnụla ajụjụ ọ jụrụ. Ngwa saa ya nụ saa ya. Onweghị ihe m bụ n'obi amagwa na ihe ọ na-egbu egbu kama ama mgbe ejiri amara m ihe kwara m iji ekpe ụdị agwa na-agba aka ọrụ aka ọrụ ekpe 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 nzu ekpe nzu. Ngwa chere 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 nwee ndidi. Isi na ihe ahụ aka ọrụ ekwensu nke ewunu ngwa ọrụ ekwensu. Ewunu ngwa ọrụ ekwensu. Ọ pụtara. Ụmụnna m, igwe elee ihe unu chọrọ ka eme ugbu a? Igwe ekelekwa ngọzi. Igwe ama m ichie ibe m ihe m na-ekwu kịta ya akwado ya. Ị na-ite ofe a? Anyị agba mbọ hụ na Iweka rachara ya gbam. Nwere ihe ọzọ ya aracha. Chere chere. Iweka, ịnụla n'ihe e kwuru. Ebe ọ na-esi n'ihe awa aka ọrụ ekwensu. Ndị anyị anaghị ahụ n'ekwensu anya na ọ dịwo onye nọchitere ọnọdụ ekwensu anyị na-ahụ anya ugbu a. Maka nke ahụ, ị Ị ga-aracha ofe a n'aha ekwensu. Ị ga-ewere ofe a racha n'aha ekwensu. Ụmụnna igwe ọnụ ụzọ m racha ofe a. Ị ga-aracha ya. Achọrọ m ọnụ ụzọ aka nwụọ. Ọnụ ụzọ aka nwụọ. Chere cherekwa o. Ị ma na ihe na-egbu egbu nọ na ya. Ị ga-aracha ofe a. Ofe a ị rachachala ya. Ị na-acha ofe a ị ga-aracha ya. Ị ga-aracha ya. Were ihe a eburu ya. Ị ga-aracha ofe. Oya. Enwere mmiri na-eji akwa aka. Rijie nsọ ọnụ gị. Mgbe nyere m ngarị m ga-eji eri ya. Nyere m ngarị m ga-eji ma arata ofe otu a. Ama arata ofe na atịtị. Gịnị ngarị m ga-eji eri arata ofe a? Igwe. Amaghị m na arata ya onwe ihe mere m ọ dị ụnụ n'aka. Tupu ịma na onwe ihe bụ n'obi na elu elu onwe ihe bụ n'obi. Onye ụmụnne ya butere tupu onye eje. Si nye gị gịnị? Garị nụ. Ka i were mee gịnị? Ka m were racha n'ofe a. Iweka, ị ga-aracha ofe a. Mgbe ebe ọ dị otu ahụ, nye m nkeji abụọ, naanị nkeji abụọ. Ekpegarị adịghị, chere, ekpegarị adịghị, nye m naanị nkeji abụọ ka anyị rie m oriri ikpeazụ. Ka m gbaga mba abụ m ka m jee weta garị m ga-eji eri. Racha ofe. Racha! Racha! Ya bụ na mere ma ọ dịkwa unu n'aka, ndụ m dịkwa unu n'aka. Ebe ọ masịrị gị, ebe ọ masịrị gị, na ọ ga-adịrị m otu a. Ebe ọ masịrị gị, ọ masịrị m. Ebe ọ masịrị gị. Ụgbọala ụgbọala juru ebe. Ọ na nke na-ajụ m. Ọ na nke dị-eju ma m gwara ụlọ. Ya dị ka m na-ahụzi ụzọ. Echefurukwa m ebe ahụ. Nkwa na-ejideta onwe aka mgbe ụfọdụ nnọọ. Uche m na ị na-ahụ ya ma gbaghara. Na-ahụ ya. Ọ na otu m jide ahụ ya. Ọ masịrị gị. Ele bụ ndị a? Ọ bụ anyị. Ije onye dịkwa n'ịgbọ ka nkịta ka? Papa, ọ bụ ndị odukwa ezi. Kedu unu na-achọ? Ọ ọ ọ ọ please please please. Okoro na mụ. Gịnị na-eme? Ọ ndị ahụ ya. Gịnị ka ị gwara ha? Ha bịara ebe a sị na ha na-achọ gị, wee kwụsị ha. Okoro na mụ. Kemgbe m nọ n'ụlọ na-anụrụsi olu ụta ka ị na-esi agwa ndị mmadụ okwu na palasa. Ka taa wụrụgụ nke ikpeazụ, ị la ihe m na-agwa gị ugbu a. Nwa m nwoke, ya bụ nwa okorobịa gbọkarịara ka nkịta. Ọ wụ gịnị mere? Papa Ijeọwa. Ndewo. N'otu ole? Ije ka ịgwanụ. Ọ dị mma. Na-eriekwala nri taa? Agụụ na-agụ anyị. Anyị bụ onye. Ngwa, unu batawa n'ụlọ. Bata ngwa. Ee, nwa m, i meela nnọọ. Ebe ọ masịrị gị, ọ masịrị m. Ayọchizina m ntị, akpakwanụ nke a gịnị? Prince, chere, ndị ayịyọ ka ị na-akpọtazi n'obi igwe a, ekwa? Ndị ayịyọ kpuru isi ka ị na-akpọta n'obi igwe a. Otu ụbọchị kpọtakwuru anyị ndị ekpenta bịa ka aha gị ị mara ee mechaa ọnụ antị gịnị biko biko ọkwa gị na-ahụ ụzọ nna gị kpuru isi ọ ya durukwa chere azụ ozugbo ozugbo. Ada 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 ị kara ahapụtụkwanụ ha ha bata n'ụlọ ka anyị mara ma onwe ihe anyị ga-enye ha. Bata ebe bata ebe ka m na-ajụ gị Prince bata ebe ọ ya ha lele. Ije bata nụnụ ọ ụnụ ka bụ pụọ si n'iru ọsịsọ ndị ala. Oh Ọ na-ahụ ụzọ ịgbala m ụkwụ ọjọọ. Jide ya aka, jide ya aka. Jide nnu nna gị aka, jide ya aka. Mgbe ị ga-ahụ nwa okorobịa bụ hasi ahụ, ị gakwa ijide m aka gị ihe eji echi m. Nne, kekwana ihe ụwa ha. Aha m bụ Ije ụwa. Ije ụwa adị mfe. Ụmụ nwa na-akpọ m Ije ụwa. Unu si na unu wụ ndị anyị. Unu eriekwala nri? Kemgbe ụtụtụ. Nna m onye nyekwanụrụ m nke m riri. Even ma m nwụrụ ọgwụ m na-aratụ aratụ adịghị nke m hụrụ m ratụrụ. Ngwa papa hapụwa, ịbịaruola nnọọ. Ịbịaruola. Ịgbalịala papa, ịbịaruola nnọọ. Nke bụkwa n'eziokwu, amakwanụ m Ada nwanne m ọ ka nọ n'ụlọ, ọ na-anọ m n'ụlọ. Ada! Ada! Ije, bi na dịdị tụ m oyi. Ada! Ada, kekwanụ nke wụ na m na-akpọ gị oku gaa na-asị m ọ gịnị? Ịbịago? Gara ya bụ nwaanyị ndị isi okwu. Ihe o tere n'ọnụ ọ na-egbuke ma nke o tiri na ntị o ruru ya ebe a na-ata jiji ebe ahụ biko biko gbapụ ya anya jiji nye jikwana m kwasịrị ndị vileji a na-akọ nye jikwana m kwasịrị obodo. Ada! Ada, ọ gịnị na-eme gị? Na jiji ewu. Mmadụ m ihe ewu nke gị n'ụlọ a. Be nna m ka nọ. Be nna gị ka nọ. Ọ bụ na ihe nna m adịghị ma o jee ebe nna ya. Ada nọ na be nna ya, biko. Anyị nwere ndị ọbịa n'ụlọ a. Ihe ga-eme ugbu a na ị ga-aba chọọ nri ka anyị nye ha ka ha ritụgo n'oge wu nri. Ndị ọbịa, ọ dị ka ha nọ n'ụzọ na-aga. Ị na-ahụ ụzọ? Ke ndị ọbịa. Ana m ahụ ụzọ, nwoke onye na-akpọ ebe a, ọkwa naanị gị ka nna. Ọ ndị ahịhịa bụ ndị ọbịa. Prince, ụmụ nne otu ishe na-agwa m okwu mgbe ụfọdụ m na-asụta ma ị na-asọpụrụ onye na-asọpụrụ gị. Ị makwa na ugwu nkwanyere nkwanyere. Ịnọkọta na ịkpọ nwa aba Adaeze, achala ugo nwaanyị. Ọnụ n'ụgwụ ka nje sie nri nri nkwụ aka wee si buru bute ndị na-aya ego ndị ahụ papa. Ada, ọ kwesịrị na ị nọ na be nna gị ebe eze. Otu ị nọ na be nna gị ebe eze, kwesịrị ndị mmadụ bịa ga-enyere ha aka. Ga-enyere ha aka. Ndị mmadụ dị ka ndị gụrụ akwụkwọ so ma ihe a na-alụ so n'ihe a na-alụ, ndị nwere afa nna, ụmụazị nwere sọ na-eme ọ bụrụ maka ndị anyị nọ n'obodo ndị ji. M sị gị gaa chọrọ ha ha ga-eri, gị sị m agwala gị ọzọ. M ga-achọrọ ha ihe ga-eri. Tụkwuru nchere. Prince, biko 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 jidie ebe ahụ ọ bụrụ mkparị kwụsịkwa ya. Ada. Biko biko biko. Ada. Dịkwa na otu iji kpọrọ m bịa were osi m ka anyị na-apụ. Ihe ọwa ahụ i gbetere anyị ya. Nna anyị. Nna anyị. Ya gbaghara, nnụ. O nwere otu nwanne m nwaanyị a na-esi akpa agwa. Ada. Unu ndị isi okwu mbụla mbụ. Nna anyị hapụ, ị ga-aghọta. Ị ga-aghọta. Nwaanyị ọma. Ọkwa na onye ndị gwa m okwu dị. Papa, papa hapụ ya. Oh, nna. Onye nwaanyị gọzie gị nnọọ. Nsogbu adịghị. Nwee ndidi nnọọ. Ọ ga-adịcha mma. Nne. Kekwana ihe wa aha gị? Ije ụwa. Ije ụwa. Ije ụwa adị mfe. Aha nke ga-atọ ka onwe. Ije ụwa adịkwanụ mfe nnọọ. Mfe ma ndị nwaanyị na-akpọ m ije ụwa. Ije ụwa adị mfe. Ihe mere n'ụwa na unu ga-ala mgbe ọzọ unu abịarịa ịnụ. Ọ dị ihe ọ dị ihe o nyere gị. Papa kwefu ka nwanne ya na-aba mba. Bịa ka ịla nwanne. Papa. Nwanne ya ọ bara n'ime ụlọ. Chukwu ka ọ jee bute mmiri ọkụ nwaanyị ebe a. Bịa ka anyị n'ọkwa. Ya wụ ọnụ nka m dị ọwụ. Nwanne ya ọwụ. Bịa ka anyị gawa n'ahịa. Ọ bụ nke nwaanyị. Papa bịa ka anyị gawa. Ka anyị gaa n'ahịa. Papa, hapụ mgbe ọzọ unu bịara m ga-eleta unu anya ịnụ. Mgbe ọzọ anyị bịara? Ee, mgbe ọzọ unu bịara aga m eleta unu anya. Jide n'ihe aka, jide ya aka aka. Ije ụwa. Ije ụwa. Nna ha nọ ya. Nna m, ọ nna ya nọ ya. Papa. Nna ya nọ ya. Papa, igwe anọ ya. Hapụ ihe m ji sị gị mgbe ọzọ unu abịarịa ịnụ. Ọ bụ nwaanyị ọ bụ ka esi mmiri ọkụ ji awụ. Ada nwanne m, Ada bekee. Prince, nke ị na-etucha m aha niile ka ihe mere nwụgwọ nwatakịrị ọzọ ịchọta. Ọ dị nnọọ mma, nsogbu adịghị. Ama m nọ maka nwata nwaanyị n'isi a nke na-adịkwara mpa ya n'aka. Ọ ya mere iji chọgbu ya n'iso ugbu a. Ee, Eloka, jide ebe ahụ. Olee nke ewu nke gị? Ana m agwa gị aha gị ọwa Ada. Olee nke ewu mgbe ọbụla gị were ọnụ na-esonye n'okwu na-agbasa gị? Ọnụ mmechie. Biko biko ewekwana iwe, nke nke bụ nwatakịrị n'ime onye isi nke ụda akọ bụ ya. Ada ka nkọrọ ọnụ gị. N'efife mgbe anyị pụọ, ka m nọ n'ime ụlọ m na-anụ ka Prince Oke na-achị kpakpakpakpa. Mpụta ka mara ihe na-eme ya. Ọ wụrụ ya na nwunye isi ahụ nọ. Ọ banye na friji papa buru mmanya, banye na kichin gị buru ihe nri bunye nye isi ya, ha na-eri ya na-achị na-amụrị m. Eloka, ekwuola m ya nke mbụ. O zuola o. Achọ m ka iwe wee m ugbu Obiọma na-akpa m. Obiọma na-akpa gị? Kedu ihe na-akpa gị Obiọma? Ije ụwa nọ. Onye isi ahụ. Ada, ịhụ nwa ala agwaghị maka Chukwu ga-agbaka. Nwakwa akwụna nna mkpụrụ ọma oyoyo tomato jos elebebe eji ọrụ. Nọrọ ka Chineke ọzala m ekpere. Ụmụ ihe ọ na-abịa na-ekwu otu a na-asị onwe ya machakwa ihe. Prince machakwa ihe ka njikere gị makwa na akpụkpọ ụkwụ nwere size. Ị ma na akpụkpọ o ka ebe ọ gbara gị na nwa onye isi na-aya ego n'ụzọ Prince dịka emechikwa na anya iru ka njikere gị ka ihe ela ga-eme nwa akụrụ onwe ị makwa na nwatakịrị a were obi anyị na-enye gị bịa ịkọrọ m akụkọ ndị isi na ndị ngwụrọ bika gwasịkwara m ya onye a bụ obiọma nwanne. A gwara gị na ị ga-ebutere anyị ihere ị chọrọ ibutere anyị ihe n'ezinụlọ mana ọ ga-awụ ọkụrụ ọ gaghị agaziri gị Prince ọ ga-adịrị na mma. Mom. Iwe. Hey. Iwe. M na-aga ya ka m gote ihe mụ na nna m ga-esi. Gị nwakwa nke ebe isi. Esi m n'ụlọ Adaeze ha nọ. Bụ eziokwu. Ka ị jere eme ebe ahụ. Ha. Adaeze wụ na ọyị m nwaanyị. Chinwe. Ị gwara m. O nwe ihe mere. Ị marọ na ọkpara eze Prince hụrụ m n'anya. Ọ chọrọ ịnụ m. Mana Adaeze ihe masịrị m adịrị ya mma. Ọ na-asọ m oyi na-akpọ m nwa isi ndị ayịyọ. Chere o. Ihe ị na-achọ ime ka m mata mụ awụ Chinwe ọwụ na ọkpara eze chọrọ ịlụ gị. Prince. Ọ dịkwa mma. Biko ọ ga-amasị m ma ọ bụrụ na ị ga-agwa ya okwu. Yọrọ m ya ka ọ nabata m n'ụlọ ha. Nsogbu adị. Idu idu. Na Prince nnọọ m. Nsoro unu idoyibe ya. Ihe a na-akpọ nke anya ga ma nke ọnụ ma nke aka ma nke ntị otu ogogo ma mma ma akpụkpọ ụkwụ gị n'elu nke enyi. Ịma na nwa eze ya mmụọ m ogonye ma akpụkpọ ụkwụ dị ụta kwanụ dị ụta nwere ihe enyi n'ụkwụ o rikasịana. Ijuwa a na-akpọ nke ụlọ ọcha bụ eziokwu nke awa ọlaedo. Ịma na ụmụnne m nọ na mba ofesi ala ndị ọcha. Ama m. Ọ ha na-ezitesiri m ihe ndị a nke awa ọlaọcha bụ eziokwu nke awa ọlaedo ka m na-adịrị ha mma ebe anyị. Ihe na-akpọkwanụ nke a otoka ọlaọcha. Ewo gotatụrụ m ka anyị ka m tinyetụ na ntị m. Ọkwa ma ọ ga-adị gị mma. Ọ pụtara na ọ nwere ndị ọ na-adị m iche. Mbane mane maka ijuwa ijuwa. Na-akọzikwa m ọnụ Chinwe. Onwe ọnụ m na-akọ gị. Ngwa na ị ga-abịa gawa o mechazie. Ka m jee gaa gota nna m ihe. Onye isi ahụ onye m iberibe ahụ. Chinwe echikwe mma n'obodo a ọsọ gị bụ ọyị nwe ị na-akpọkwa anyị. Gbaghara na ma mgbe o ji. A bụ ije ụwa. Ije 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 ije. Gawazie. Leenu ka ọ dị. Ị chọrọ ka ọkpara eze lụọ gị. Ọkpara eze ahụ bụ anyị nwa guzo ọtọ. Ya wụrụ gị n'uju. Bịa lụọ ya lụgbuo m gị. Mana ụpa. Adaeze, Adaeze mara chere o. Ị gwabeghị m na ndị enyi gị erikazi. Ụmụazị achịkọta ekwu ọnụ ajụsị n'obodo a. Ụmụazị asị na ihe mụ na ha na-akọ. Ị ma echi nso ilu n'ala dị ka m hụrụ ije ụwa nwa onye isi ahụ nwatakịrị akwụsị m n'ụzọ ihe mgbanaka dị ya mma nke mgbanụkwụ dị ya mma nke mgbanisi ebe niile nke ọbụla niile mgba dị ya mma bụ eziokwu eziokwu ka m na ọ pụtara na nwatakịrị enwe ike ikobetu na akwa ya ebe uko ya eru ka ihe mere ọ na-aji like mgbe ọbụla ọ na-achọ m ịdị na-etinye aka ya ebe uko ya na-eru ọ chọrọ ihe iji n'ụkwụ ọ lakịrị nke ọ mara mma oge gotere m oche na ego a yọtara m ụzọ ka eji egote. Adaeze onwebeghị ihe ka ịma nke gbawara m obi ọ sị na nwanne gị nwoke na-abịa ịlụ ya ihe ọzọ nke a ga-emekwa ka ndụ m o nwere ka ọ bụ na nrọ ọ ga-ala ya na nrọ m nọ na-agwa ya ọmụba anya ọgụ ọtọ ebe ndị nne gị. Oh, please come inside. Ndị bụ ndị a biko Ebe ndị enyi anyị na-aṅụ mmanya so fa satọ ihu ikwu obodo a so ndị ụva bịa ka va bravo. Ịma bụ ndị ha bụ afụtụbụfụkọ mbụ. Onye ọbụla ịfụrụ nọ n'ụzọ sị gị na ọ chọrọ ifu igwe iduru ha bata Okoro nwa nwa odibo amakwana ihe ọ na-eme onye ọbụla fụrụ mepere ya ụzọ iduru ndị na-ama bịawa n'obi igwe ka ị bịa fụrụ nna m biko ewere iwe nna m na-ezu ike onwe ihe ha chọrọ igwe ha gwara m ya ka m. Le du bravo. Kekwe da asụsụ ndị Hausa. Abịa asụsụ ndị obodo fa. Na ọ bụ ihe mama obi eze ka asụsụ obodo ha ị na-anụkwu. Ngwa. Eride. Ọsọ na-ekele. Si ala wara ekele ko. Dezude. Hey, Adaeze tala. Mgbe eride. Ọsọ na-ekele ọzọ. Si ala na-anụgo n'unu, a na-ekene si n'obodo na-ebule. Nge bụ na mkpọba ntị m gị sọ mbụ nsara ndị. Ọsọ toro obodo anyị nọ, ọrịa dee. Asị m n'isi adịrọ gị mma. Biko enwere iwe ka m jụọ gị. Onwe ka ebe a si yie gị ụlọ ọgwụ? Ka onwe ka o si yie gị ụlọ ekpere ebe a na-agwọ ndị ọrịa? Ọ maka akụ maka ije aka iji bịa bịa akpọte nna m. Dọkọ nye bụ ntị m gị mmiri ka ha erughị sọ ọrụ. Ee, chere ka m kwuche chere ka ọ sị na gịnị? Ọ na-aba m mba. Ọ sị na gịnị? Ọsọ dị ebe afọ na-arụsi na-arụsi kọcha rọpụta rọpụta. Akwa ifu. Ehe, gịnị mee? O wee bịazie anụ na nna m bụ dọkịta ka ọ na gịnị? Gwa ya sị ya na Mfu nke ọwụ puku naira abụọ ma atọ ka ọ ga-agwụ onwe ya n'ihi na ọ obodo kọfụtụrụ ọrịa akwa ifu dem fruit and soon. Gee ntị. Mara ihe dịrị gị mma mara ebe isi pụta ndị anụ na-akụ eri akụ eri ama m ebe ha ma m ka ọkpanya ka ha si eme ngwa ha gbachi azụ ana m ayọkwa gị ayọ ka achọ m itinye mkpu n'isi a ga-achọkwa m n'igwe ụra akwụwa gị ntị. Onye ndu gị ka ha erughị sọ ọrụ. Ọ dị ka ị na-emekọ eri ọ maka ihe ka ha na-abọ ji wee bịara ha na-abụ ofu okwu ahụ. Bonsoir, bonsoir mademoiselle. Mademoiselle, pardon-moi. Est-ce que le soleil est bien dans le premier départ? Ce n'a pas la seconde. On va parler de ça. On s'est snap, on s'ouvre le fa. On dit quoi? Il m'a fait. Alors tout bien bien. Quand on a tout terminé, nous nous. C'est l'anciennement. On l'entend. On l'entend. Mais non. Aïe aïe aïe, c'est lundi ici, c'est problème. C'est mardi ici, c'est problème. C'est mercredi ici, c'est problème. C'est aujourd'hui ici, c'est problème. C'est vendredi ici, c'est problème. C'est samedi ici, c'est problème. C'est dimanche, c'est problème. Mais tout connaît est-ce que je parle maintenant. C'est problème. Aujourd'hui, tu ne peux pas donner comme à 50 000 d'argent. Moi, je ne vais pas sortir ici une maison. Tout connaît est-ce que je parle maintenant. Ya ị na-esi n'ịgwa ya anya ndị nnapụ ndị abụ ndị nnapụ o butezi ọlaedo oke mgbe butezi ọlaedo ọsịsịkwa n'ọlọcha butekwezie n'ọlọcha ọsịsịkwa na ọ na-agba agba na-ana ka o dara aka ibe ibe adịghị biko ị na-ere anya dị igwe na-amaghị biko biko ewekwana iwe chọkwa m iseti aka ụlọ ụwa ukwe ndị a na-abụ asị gị asị ga abụọ sị m ka ị mere ujo Mais si tu comprends pas très bien avec moi, mademoiselle, ici aujourd'hui, tu ne veux pas donner ma 50 000 d'argent aujourd'hui. Je ne vais pas sauter ici aux maisons. N'est-ce pas? Achọghị m ịhụ ha anya cha cha cha. Anyị ekwuola ihe a kwere ka ekwentị ịkwalite ewu ugbu a. Papa, ahụrụ m ya n'anya nke ukwuu. Achọkwara nụ m ele ya. Biko kwanụ, biko papa. Mmiri ahụ ya n'anya ka ekwe maka nwa enyi m nwoke wee akụrụ ụlọ. Ella, nwatakịrị gara mahadum na London, mee masters na Amerịka. Kedu ihe ị chọrọ n'ahụ nwaanyị ele enweghị ele ihe ọ? Papa, o wee eziokwu na Ella nwere ihe ndị a niile gosiri ugbu a, mana nke wee eziokwu na onweghị nsọpụrụ, onweghị ezigbo ọzụzụ, anya erukwa anọ ya ala. Ọ gara amasịkwanụ m ka hapụ m ka m lụọ onye obi m nabatara. Biko nụ nna anyị, biko. Anụla m ihe kwuru, kama ihe mere nụ na ị ga-enye efe nyetụ obere ohere ka mụ na nwanne gị nwaanyị lebara ihe anya. Ị ma na kemgbe nne gị nwụrụ, nwanne gị nwaanyị ozi mama anyị nwere. Anyị nwee ụdị okwu a, anyị agwa ya ọdụ anyị ọdụ, and ọdụcha ya ọdụ ọ na-abara anyị uru. Nsogbu adịghị. Udo dịrị gị. Ị ga-adị nata ndụ. Ndewo maka ịwakwa. Ndewo nụ. Ndewo. Ọ bụla anyị ji hapụ. Adede. Adam bịa. Nna. Bịa. Nọrọ gị ụmụ m jere ka ya. Ọ maka nwanne gị nwoke bụ Prince. Ihe mere Prince? Achọrọ m ịma ihe wuche obi gbasara nwa onye isi ya ọ sị na ya chọrọ ịlụ. Nna m biko aka m adịghịkwa na nke ahụ. Prince a ga-ebutere anyị ihere n'ụlọ a. Kekwa nke riri nwa onye isi. Ọ na-afọdụ ụmụazị atụsi ụgwọ masị mma mpa ha jisi ego rụsi ezigbo nọ n'obodo a. Ọsọ nwa onye isi nọ n'obodo ga-eji butere anyị ihere. Nna m biko aka m adịghịkwa ya biko. Kedu otu gị butere anyị ihere? Nna m na-ajụ ajụ. Nna m ka m gwakene gị. Ọkwa ịma na Prince bụ nwa gị nwoke nke izizi. Ọkwa ịma na ihe ọ bụla o mere n'ezinụlọ ndị mmadụ ga na-elenyere anya na-asị ka ihe igwe kwuru gbasara okwu a. And ndị Igbo na-abụ a na-asị ajụsịa onye nụ ajụ onye na-anụ. Prince nwa ahụ anụbatara anyị onye isi nwa onye isi n'ụlọ nna m onye ihere ka ọ anụ Adaeze achọrọ m ihere chọọ m ihe ga-ete m unyi n'akwa biko ebe nke m nwa onye isi biko kwa kwesịrị biko mana ka ekwe ihe ị chọrọ ka eme ugbu a. Nna m kịta dị ya. Nna m enwere m atụmatụ otu ga anyị mesie ya. Prince ama mma n'aka anyị dị. Adanne, onye mere iji ekwu maka ya ịmakwa na kemgbe nne gị nwụrụ nnukwu ihe ọbụla gbara mmegharị ọrụ ejicha m ọdụ ma ya ahụ ụra. Ee, m ji akpọrọ gị ada ugwu na ọ bụ ihe ewu. Prince, nke nọkwa n'otu agbarụta anyị ka enyi ya echekwa. Ada adị m mma, hapụ m aka. Nwa chọrọ ịla anọrọ onwe m ugbu a. Chọrọ m ịla anọrọ onwe m. Prince, ama m nọ maka ije ụwa ka ị na-eche ọkụ ya. Ọkụ ya? Hey, ọnụ n'ọgụ gị. Tomato jos gị, Prince, gwanụ m okwu nụ. Ada ịmachakwa. Ọ maka ya ka m na-eji gaa na-awụ m n'ala, na-awụ m. Prince, ma ihe m echebuzina onwe gị o. Mana agwago m nna m. Ọ gwara m nna m nna ya gwara sị na ebe ọ bụ nọọ n'ebe ọ nọ ka obi gị dị, na gị na obi anọchie ya. Ese? Eziokwu ka m gwara gị, ka obi na-adịghị mma. Ada nwanne m. Nwanne m obi nwanne. Prince, Prince. Oh yes. Ihe mere na ụwa ejirila m obi m si na nga na-eme ihe ọwụla ga na-eme ka obi dị gị mma n'ụwa. Achọpụtara m na obi gị dị na nwatakịrị nwa agbọghọ ahụ. Ebe ọ dị otu a, achọrọ m ka ị lụwazie ya ka anyị marakwana m isi ọ ga-ajụ gị oyi. Nna m, ya bụ na ị kwetara na m ga-abịa. Iwe lụọ ha, ya alụọkwana gị onye ọbụla ezuru ike. Ịnụ? Okwu ihe mmadụ a ga-ahụ n'ụlọ bịa dịkere aha bịa ụka maka ka ụka okwu ka ọjọọ cherekwe cherekwe otu ihe anọ toche nnọọ macha ma nwaanyị nwee ihe ị na-eme nwere uru ebe a n'ekuru akwa m nchie gị akwa ọcha m na-acha na-acha ka ọlaedo nchie gị ọtọ ka ịsa iwere aka aka chinchi aka enwe aka amụsụ sachuoro m akwa awakwa nke ị mere ya ka ọ bụrụkwa na ama m awakwana ya ọzọ ma ngị nwa nekwu na onye nka amaghị m ihe m na-arụ na palas amaghị m ihe m na-arụ amaghị m ihe m na-arụ chaa chaa obere ozi mmadụ ga-ezi unu mmadụ enweghị ike izi unu ozi ka unu meta ihe ahụ ọfụma kedu ụdị mmadụ n'obodo unu achọkwa ịlụ di ee agwasịna m iwe wene m ọ bụrụ nke ikwu ya ka ọ bụrụ egwuregwu kwụsị iwe wene m na gịnị o ka m gbaba egwu ka m tebe egwu ka m ṅụrụ ebe na nzi gị ozi nwere ike ime ihe m ziri gị ọfụma ọ dị ka ị mara na ọmụba Adaeze iche na iche ibu akpa gị na na bụ na ebu na afụdụ ji eri nzi ego ozi ime ihe m ziri gị otu masịrị gị ịma mweda anya na ana wee mee nke i mere ya ka ọ bụrụkwa gị ya bụ ka ọ bụrụ gị na amaghị ama ụnụ anana ihe nna gwa unu ụnụ anana ihe nna gwa unu ụmụazị a ee jide ya gbaghara gị na gbaghara nnukwu onwe gị ezi ụlọ ozi nwere ike imetụ onye na-asị mgba biko biko si na ebe a pụọ ka mfụ ndo ee agwasara m ndo mbọsị ọzọ na arụ ada ya anụ m n'ụlọ ọgwụ iji asị m ndo biko si na ebe a pụọ ka mfụ ụzọ ka m kụrụ ezigbo ikuku. Adanna ga-egwa ihe gị na ụmụ mgbeke a na-akpa. Nna m ụmụazị odibo a na-akpasu mmadụ iwe n'ụlọ ị nwere ike izi ha ozi ka ha mee ya otu isi gwa ha izie ha ozi ha mere onwe ha ihe masịrị ha. Nna m maka ịkpa ihe dị mkpa. Kedu ihe anyị ga-eme ugbu a? Nna m nkịta ka ị bịa Nke mere na m ga-esi ezigbo nri tọrọ ụtọ. Nsisie ntinye ọgwụ. Zie ofe onye odibo ka o jee kpọta onye isi na nwa ka ha bịa bụrụ. Ana ha bụrụ ya bụ nye ngwa ụnụ anwakwa na nweri nri a n'ebe a ma n'ụzọ. Bulerukwa enyi ya n'ụlọ bifo unu erie. Ha dị anwụ okwu agwụ nwe ihe ọzọ aka na-akọ. Hey! Ada Jizọs. Na nke ezi ya. Na-eri dị nsọ. Ọgwụkwa. Ị chọọ ka anyị tinye aka n'ihe ọjọọ maka na anyị achọọ ka nwanne gị nwoke bụ Prince lụọ nwa lebe ụwa. Bụ igbu mmadụ. Ihe ndị bekee na-akpọ ya mọda. Kedu ihe Prince ga-eme ma ọ lọta? Ka ihe ọ ga-eme? Nke bụ ka ihe ọ ga-eme? Ọ nata obere akwa obesi akwa ọnọdụ. Nke bụ ka ihe ọ ga-eme? Igbu onye ọ na-enweghị uru ọba onwe ihe mere ya. Nwere uru ndị aba n'obodo a na igbugodi onwere onye ha ma onwe onye ha nwe onye ya jụ ese ya. Na m ekwuzikwa enyi ekwuzikwa ya akụ kwa m na gị so mkpa ya ka anyị mee ihe a na-emekwanụ ngwa ngwa. Anyị achọ ọdachi anyị mee ihe a tupu Prince anata. Ka ị gbarụkwa mmiri nna m kwuo n'okwu. E nwekwara ihe e kwuru. E nwere ihe dị na ya. Ọkwa na eziokwu ka e kwuru ya. A ga-achọta otu onye nche ziga ya ka ọ gaa kpọọ ha. Abịa n'isi isi ụtụtụ bifo ọ na-akụ elekere 6:30 ha erutego. Anyị marazie ihe anyị ga-eme. A ga-akpọ otu onye nche izie ya. Na ije nwoke ma nwa m Obinna ọ dị ka nwara ahụ ọnụ m eruola. Uhuruchi ọma ka. Nna anyị lego ụwa ekwuru ahụ ọnụ. Nna nwa m onye ka m na-anụ olu ihe. Obinna nwanne dị ụtọ. Obi nwa m. Nna m ị bịara. Bonsoir grand chef. Obi zụtara m redio. Gee ntị. Asụ onye hụrụ ụzọ ọma ji nwanne ya. Ewo. Onye mere ihe ọma mekwere onwe ya. Nke onye na-eme dị mma gaziere ya. Ọ dị eme ya kwubi ebe a. Me na Peteri from Panya. Peteri? Yes. From Panya. Anyị kwụbịa nga ugbu a. Isi osi Panya? Panya. N'ihi ndị na-aza Peteri a ma ụmụ agbọghọbịa Panya. Ha ndị a na-ejikarị abịrịka emeghe oriri. Grand chef, bonsoir. Ọsọ oji ozi ọma abịa. Ha wụ ndị nchekwa ego microfinance bank. So nwa ego anyị nwere ga-eweta ya nye ha, ha echekwara gị ya. Obi na-arịa nshi. M gwere ego m nwere gwere gbetere ka o gwere chikpara m. Ọ bụ ngaga arịọcha arịrịọ m na-arịọrọ ime ya. Anwụ anchacha mmadụ egwere egbetere. Grand-papa, je suis ici, je suis changer l'argent. Tu veux prendre l'argent? Non, moi, beaucoup l'argent, je vais changer. Ce n'est pas problème. Mais tu ne veux pas accepter. Jide. Ọ sị na ego gị nọ n'ezigbo nchekwa. A ga-enwekwa ọmụrụ nwa n'elu ya. Obinna, ngwa bịa lawa. Adịghị na chi ghọgbu m gị. Nna anyị lekwa ụwa nga na ịla gị nwi. Agaghị m ịla gị nwi, ịwụ dede m. Aga m ịla gị nwi. Alụmadụ ka ị kpọrọ nwaanyị bịawa n'ụlọ m ibi ịnara m ego m ga-echi kpere. Ọ maka ọdịmma gị kwa. Mgbe aba m nwere nsogbu. Non, ma copain. Papa, il ne veut pas accepter moi changer l'argent, toi. C'est beaucoup de problèmes, n'est-ce pas, moi? Tu connais ce que je parle maintenant. C'est bandit ici, ou bien. Il veut prendre l'argent avec papa, n'est-ce pas? Nna elekwa. Ọ sị na a ga-eme ego ga-agba mbara. Nwa ọmụrụ nwa n'elu ya. Mgbe ego ke m. Ya agba mbara nwa ọmụrụ nwa n'elu ya. A gara etire gị ego n'elu. Obi. Ya. Gwe asụma tụnda gbagbuo ya. Aga m ekwufu nke ahụ. Ị gaghị ekwu ya. Ọ wụ onye ojii ka nwa, aga m ekwufu nke ahụ. Ị gaghị ekwe atụ nda nga ịgbagbu ya. Grand frère, pourquoi tu veux prendre l'argent? Moi, je vais assister toi. Tu n'es pas accepté, c'est le bandit, il va finir toi. Tu ne vois pas bien, n'est-ce pas? Obinna, chere, madame, hein? La tufu, barafu, tonda, babogi. La fufu, lawa. Je ne sautais pas. Parlez, papa, il veut donner moi l'argent. Ce n'est pas problème avec le bandit, n'est-ce pas? C'est francophone, moi. Ce n'est pas anglophone. Parlez ça. Je ne fais pas ça. Kpọrọ nwaanyị ọ bụ bịa rute ahịa sị m na nwe mbụ ndị echi kpak na o bịara ebe nna nne m. Ngwa mmebiri obodo abụ kpụpụta na ahụ ọdụ nwa bụ ọkwe. Ndị mme mara ikuru m ahụ. Mgbe m na-eme m ga-eji nwayọọ m ga-eji nwayọọ papa ama m ka esi eme. Adanne, bekee wa agbada. Enokwa. Eh, batawanu, batawanu. Igwe ndewo. Bịawanụ. Onye uguru ọ na-efe ihe? Ọ na-atụkwa m mana ọ bụrụ ụta ụba anyị dị ọ dịka onye ndị ọcha tinyere ebe a na-atụ oyi. Ndị uguru anaghị efe ebe a. Ka kpaa nkata kpakwa n'ezigbo nkata maka ọlụlụ di na nwunye ga-adị n'etiti nwa m nwoke bụ Prince na nwa gị nwaanyị. Igwe, ana m ege ntị. Ihe m chọrọ ka unu mee bụ wee laa gaa chebara ha ezigbo echiche. Mgbe o ruru echi unu abịa. Igwe, nsogbu adịghị. Adanne, ị ga-akpọrọ ha ka ị gaa ka ị tinyere ha ezigbote nri, were ezigbo efere dị mma tinyere ha ezigbo nri, ha laruo n'ụlọ ka ha rie, ka obi dịkwa ha mma. Ịnụ? Anyị gwa gị na ha gara. M ga-agakwuchere mmiri ka m gaa na ebe a na-esi ihe ka m gakwute. N'ọnụ mere ọfụma gwara ya. Ndị odibo ga-egosi unu. Okoro! Biko gosi ebe ha ga-arụ n'anya. Papa, ka anyị rie nri. Ị ote ekpuru m okpu. Ị ga na-ekpu ya? Papa, esi? A sị ị ga-ekpu okpu m, ị ga-ekpu ya? Nye m okpu m. Papa, ka anyị rie nri ka njide gị ya. Nye m okpu m. Papa, ihu nri ya. Obi adịrị m mmadụ iri ha. Ma azụ, ma anụ juru n'ime ya. Edikwana sị m hụ ofe ga ije. Ịma na nna ya adịghị ịhụ ụzọ. Papa, hey, ọ bụrụ na ị na-ahụ ofe anyị, azụ, anụ, ije, o juru n'ofe nke a. Ịdịdị kparị m. Papa, saa aka gị, saa aka gị, adị m echezu, saa aka. Hey! Ọwụ ndị ole? Ije bekee. Ije bekee. Nna anyị lebe ụwa. Ọwụ ndị ole? Papa lebe ụwa. Ọwụ ndị ole ka m na n'olu ije. Papa, ị ga-akọtakwa olu m. Ọ bụ nwa igwe. Prince na Eluka. Oh, Prince na nwanne Eluka. Ka unu chetara anyị taa. Ngwa m bilie elu oche, bilie elu oche, ngwa ngwa. Pụta ebe a, bịa n'ụlọ. Lekwa na ebe ọ nọ. Eluka gafeta ebe a. Gwetara m mkpụrụ ọjị, chọọ mkpụrụ ọjị gwetara m adịga ndị. Papa, papa, nne hapụ. Papa, olee otu ị mere? Ọ dị mma, hew, nwa m. Hew, gara ije. Olee otu ndị ya? Papa, elela akpụ afọ ọnụ ga-akpụ. Eji m akpụtu ya akpụ mgbe ụfọdụ maka nwa m iduru m duba m ime anyị gaa ịrịọ arịrịọ ma kpụọ ya akpụọ bunyekwana onye papa. Ịma ịmụ agụrọgwụ standard 6 ahụ dị ka unu. Ọ maala mma otu ibe. Ise mara m otu ibe. Papa, e kpụrụ na ebe ga-akpụ hapụ ebe. Unu hara nwanne. Unu mara ọ bụ nwa nwaanyị nyere m aka ma ya bụ ịma ọ dịghị adịcha izi idu anyị ọ bụ ndị isi ime isi a adịghị mma otu mmanụ unu nọ bụ mma mbụla m ndị bitu nwokorobịa aka beta dị otu onye ọgwụ ndị amaghị mgbe unu unu ọ ga-ediri unu na mma nnọ unu gị ikpu isi m n'ngụ ụnọ ọbịa 70 years unu isi ya nwoke ga-ediri unu unu nsọpụrụ nna unu na nna unu ma ọ isi nke batara unu ọ batara unu gakwa ibiri ya. Papa, mụ na Eluka nwanne m anyị esi batawa. Unu hụnụrụ Goodluck Jonathan ebe a? Ọwụ ebe a ka ebe Goodluck Jonathan nọ ebe a na-akpọ Abuja. Ime unu mgbe ọkụ na-enwu n'elu. Unu ga-ala ịgwa ha ka ha ụgwọ ike bịaruo n'ụlọ mmadụ. Papa, aga m ewetara gị ọkụ hapụ. Prince nwa m egwere m isi biwa chala ahụ ụlọ ebe m na-abịa inside. Na ewetala ọkụ ị ga-ahụ na ị ga-ahụ na at ya mara na ewetala ọkụ. Hara ụmụaka ọ gwara hara ụmụaka ọ gwara nnọọ onye ọ gwara amarala. Ọ gwara na agba m na anaghị ehụ ụzọ ọkụ ndị. Papa, agakwala m ịgwa gị mgbe anyị na-aga ala but iji ya bụ ije ga-abịa bịa ngwa ngwa. Masị ka anyị lalọta alọta ka anyị gabata ma agwakwana gala abatala m ka m nwekwana ike kwado maka ihe nwunye m nwa gị nwaanyị. Mba, ihe ọ bụ ndịrị gị ọkụ ọkụ n'ahụ. Ọ dị m ọnụ n'ọkụ n'oge. Ọ dị dị fụ n'ahụ. Ọ bụghị ihe m siri ebe a Prince Oke. Biko, ije o nwere ihe uche? Nwa mgbe ka anyị si abụ na anata. Ọ na-ego nwaanyị pinye anyị ofe ka anyị rie ihe na-apụta. Ke ya? Ọ ya ọ bụ ya. Bute agụụ na-agụ m ebe a. Akpatala. Nwunye m gị na-agụ ya otu nsi esi bata gị gbenye di ya. Na ahụla ihe lọvụ na-eme nwa m Ije ịhụnanya e were mmiri panye Eluka nwanne m. Ọ bụ nwanne gị ka mbụ. Ịma ada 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 maka ka esi esi nri. Nne anyị kụziri ya ọfụma ọfụma. Eluka were nwayọọ wụ na anaghị agụrụ ala. Agụọ na-agụ m mgbe anyị na-agba ịrụkwa speed ka ị na-agbakọ. Unu alụdụla ọgụ na-alụla ọgụ. Ịma ihe n'oge anyị nwa mgbe anyị dị dịka unu nwara egisi ọ dara ụgwọ ome mara nwanne m nwoke ọnwụ ọnwụ amaghị ihe. Eluka were nwayọọ. Ihe ka ọnwụ mere mmụọ. Nwanne m nwoke ala gba ọsọ nwanne m. Ọ dịghị mma. Pa. Hapụ na ahịa. Eluka. Papa! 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 Please! Please! Hey! Hey!